Igbo ndị ọma nọ. Anyị ma na unu na-eche ka anyị bịa gwa unu maka ihe otu ụmụ nwaanyị ga-esi na-elekọta arụ ha, otu uru ilekọta arụ anya bara. Nwanne m nwaanyị, olee ihe iche maka ilekọta arụ anya? Ndị Igbo na-ahụgo unu mụrụ ada dị mma. Tupu anyị eje ezumike dịka nwanne m nwaanyị si wee kwuo, anyị kwuru uru ọ bara mmadụ ilekọta ahụ ya niile anya. Mana ugbu a anyị ga-abanye n'isiokwu ọzọ dịkwa n'ihe anyị ji maka ya wee bịa. Cheta na isiokwu anyị bụ otu ị ga-esi wee na-eleta iru gị anya site n'ihe nwere n'usekwu gị. Mana anyị bụ ụzọ sị ka anyị kwugodi ihe gbasara arụ niile tupu anyị agbadatawazie ebe ahụ anyị na-aga. Maka na ịma na ebe a m nọ kịta ejichichala m ebe niile iru mgbe ihe ị na-ele anya. Ya mere iru dị ezigbo mkpa. Ụfọdụ n'ime anyị ugwu nwaanyị ụfọdụ n'ime anyị amata ma nwaanyị ọ mara mma ma ọ jọrọ njọ. Maka nwekwana onye jọrọ njọ n'ọkwa mma ịmaghị eleta onwe gị anya, ọ dịka Chineke rutere ebe nke gị kụọ kpọmkwem. Nwaanyị ọbụla mara mma n'ụdị nke ya, ịmara ka esi eleta onwe gị anya, ị ga-adị ka ibe gị. Ihe nwere ikwu ihe gbasara iru a. Iru anyị bụ ezigbo akpa arụ anyị dị ezigbote mkpa, maka na ebe mmadụ na-ebuzo ele gị anya tupu ọ hụwa ihe ndị ọzọ. Tupu anyị aga ọnụ ụmụ ihe ndị ahụ ga na-ewere n'usekwu gị wee na-eleta iru gị anya, mụ na nwanne m nwaanyị ga-etinye ọnụ na uru onye iru ya dị mma. Ọ bụrụ na iru gị gbachapụrụ agbachapụ, ka o si eme gị ka ị na ndị oyibo na-asị fili, otu o si eme gị ịpụta n'ọha ndị obodo oyibo ịdị bold. Maka oge ụfọdụ ndị mmadụ ga na-asị kedu ihe mere m ji akọdo iru a. Anyị na-akụ ya maka na anyị achọpụtago na nwaanyị iru ya mara mma. Anyị adịghị ekwukwe mma otu chi si kee gị. Mma anyị na-ekwu bụ ọ bụghị efu nwa nwaanyị pimpụl eju ebe niile, ihe blak eju. Ọnụ nwa mgbe gboo ka anyị dị ihe ndị a na-eme mgbe na-enweghị solushọn ma ọ bụrụ ndị oyibo. N'ụwa nke anyị a, ihe ị ga-eme wee neta onwe gị anya ka nkụ, ọ kachasị nke ị ga-ewere n'usekwu gị. Nne, onye iru ya mara mma, ka o si dị gị ka ọ ga na-eme onye ahụ ka ọ na-akpa agwa ma ọ pụta ebe ndị mmadụ nọ. Iru gị ma mma, o wee ụdịkarị ugwu a ọ ga na-ene gị. Yeso ka m sụọ oyibo ụgbọghara nụ. Mma nwaanyị bụ ugwu ya. Ugwu nwaanyị bụkwa n'ihu ya. Ihu anyị na-ahụ anya. Ihu anyị na-ahụ anya bụ onyonyo na-egosi ma nwaanyị ọ mara mma ma na-eleta onwe ya anya. Ma ọ bụ onye na-edobe onwe ya ọcha. Ọ eziokwu. Uru iru a bara bụ maka owu sọsọ ụmụ nwaanyị. Etila ihe anyị na-ekwu ebe ụmụ nwaanyị na ụmụ nwoke kwa ma ụmụaka generally ọ bụrụ ndị oyibo. Iru anya dị mkpa nke ukwuu. Ọ na-enye nwaanyị ugwu. Arụ ga-eju gị afọ. Ju gị afọ. Ị na-agakwa n'ụzọ na-eme selense. Maka ịma na ndị mmadụ na-ekiri gị. Ihe ọzọ ọ na-emekwa bụ ewezuga ndị mmadụ ị na-ekiri gị ma ọ bụ arụ gị, ndị mmadụ na-eme gị admire. Idosa iru gị ọcha ọ na-eme ka nwaanyị hapụ ịka nke ọsịsọ. Ihu ụmụ nwaanyị, o wee ụfọdụ ụmụ nwaanyị ọwe ihu nke a na-akpọ wrinkles. Iru akacha nka kakarị onyonyo. Nwaanyị na-erube afọ 15 ọ dịka owewa wrinkles na-arụ. O wecha ndị na-asị maka ha chọrọ ịcha ụcha ga-azụwa ụmụ mmanụ na-adị mma, ọbịa newa ha black spots na-enye ha blemishes ọ bụrụ ndị obodo oyibo. So iru a dị mkpa, ekwesịrị ka nwaanyị na-eleta ya anya. Ị na-agakwanụ n'ụzọ, ịdị bold, ịdị confident, ị na-eme selense. Ụmụ nwoke na-ahụkwanụ gị na-asị olu gbajie boys ọhụrụ. Nwanne nwaanyị ekwuola ọtụtụ ihe, mana ihe ọzọkwa m chekwa mere o ji dị mkpa na ị na-eleta iru gị anya bụ na onye iru ya dị ka o kwesịrị adaghị achọ oke etemete. Ịma ụmụ ihe ndị a niile anyị na-etekọba n'arụ m ikwe ha nwekwere nke ndị Igbo na-akpọ after effect. Eteche tata o ruo echi ịkwụ ụgwọ ihe ite. Mana ọ bụrụ na iru gị dị ka ekwesịrị, ọ dị ka mgbe anyị batara tupu anyị ebido ihe a, ama m na-agwa ya sị ya mgbe m na-abịa ebe a n'ụtụtụ a na-ete ha ụdị mma nke a na-akpọ white powder.
asachara m ahụ yiri akwa m buru akpa m bịawa ebe mana letuko iru gị si na-enwuka tupu m rutezie ebe a bịa tezie ihe otite maka na ana m apụta n'ihe onyonyo otu ọ ga-abụkwa n'ụlọ hụ na asị na ada anyị nwaanyị na-eme ọfụma ọkwa na ya bụ n'ihe niile a mana ọtụtụ a ebe m si wee rute ebe a eteghọ m ihe ọbụla ana ụjọ atụkwanụ m omekwanụ m ka ahụ m dị m ka o nwere ihe m na-efu maka na mma na iru m chapụrụ achapụ ọwụhụ na nke mma otu Chukwu si kee gị o mana mma na m na-agbalị n'ileta iru m anya ihe pimpụl a black spot a ọ dịghị ụtụtụ nna agwụkwana onye ma na-ege m ntị ihe a niile abụkwa n'ego ọ bụkwa na m na-etekebe maọbụ na m na-asakabe ọ bụghị iji 100,000 gaa zụrụ ncha maọbụ ude zụrụ mmanụ mba ụmụ nwoke anaghị alaik ụmụ nwaanyị na-eji ego ga-eji mee bara uru ego ga-eji mee ihe bara uru asị mma maka iru achọrọ m ka m na-enwuka aga zụrụ ncha ụmụ nwaanyị ụmụ nwoke a na-ajụ ama m ụmụ nwoke na-alaik onye na-alaik ụmụ nwaanyị ahụ ha na-enwuka mana ị na-emekwa n'ihe na-eme ya with sense ọwụ iburu ego niile ebinye gị ego iburu ya gaa maka ịchọrọ ka arụ gị maa mma maka ịmatala uru arụ bara uru arụ ọma bara ịchọrọ ịdị ka ụmụ nwaanyị ibe gị ị ga-abụrụ ego di gị niile gaa ego enyi gị nwoke niile binyere gị gaa bụrụ zụrụ ncha agbara ọnụ ihe gbasara iru ekwuwe ya ọka nkụ maka na nwere ndị ihe onyonyo anyị na-enyo ọ dịka anyị na-abụbụ ndị Abia steeti ọ bụ na ị na-ege igwe okwu ndị Abia steeti a na-asị na ọ dị adị mma nwa agbọghọ macha mma ewere akpagharị dọrọ ya akwa enwekwanụ ka ọ dị nwa agbọghọbịa na-aga ịnọ n'azụ ya na-ele ya si nwa nke a maka ngwa ka Chukwu si kee ya ihe niile dị ka o kwesịrị ịga katazi onwezie ka o si wee tụgharịa ihu ọ dị nnọọ ka ụmụaka akụrụ garị n'ihu ya ihe niile a anya dị n'anya ụwa anyị a kịta enweghị nsogbu inwe na-enweghị ihe eji edozi ya anyị nwa bịara ụwa anyị amaka maka ihe ọbụla ị na-eme gị ọ bụ pimpụl ọ bụ black spot ọ nke onye ọbụla na-akpọ breakout ọ bụ ana na onwe nke ị na-eme enwere ụfọdụ ihe Chineke kere mkpụrụ osisi akwụkwọ nri mgbọrọgwụ na mkpa akwụkwọ dị n'azụ ụlọ anyị n'ala Igbo a na-ejicha eme gịnị edozi ihe ndị a niile nwaanyị agbachapụ iru tọọ ụtọ dịkwana ka a chọrọ ilekwanụ nwaanyị anya esi achọrọ m ka nke a bụrụ nke m maka na ọ na-eneta onwe ya anya uru ọzọkwa iru bara bụ na otu iru gị dịkwa na-egosi otu isi elekọta onwe gị ụfọdụ ndị mmadụ na-asị na onye na-adị elekọta onwe ya ma nlekọta nwekwa ezinụlọ ihe ụmụ nwoke na-eji agbara ihe a ka a na-elegharịcha anya ọsọ iche ihu nwaanyị o ruola 30 years 40 years olubedi abịa sịwa nọ ndị vileji ya ndị obodo ha so ya ndị agbara nọ n'obodo ya so mana ịma owu sọsọ ihe a na-ebute ụmụ nwaanyị a na-alụ di ọsịsọ ụmụ nwoke na-ahụkwa na ụmụ nwaanyị na-edozi onwe ha ọcha ihu nwatakịrị lụrụ nwaanyị oge ọ dị young esi na onye ọ maka ọ mara mma gụwe wiga eme onwe gị ka ịma mma ahụ ọ mara ọ maka ọ na-edozi onwe ya ụcha ị na-edozikwa n'onwe gị ụcha na-edozi ihu gị ụcha ụmụ nwoke ga na-abịara gị maka ụmụ nwa m na-ekwu ihe a maka ndị a na-asị ọ ndị vileji ha mere ha lụbeghị di ọsịsọ ọ bụkwa sọsọ ụmụ nwaanyị ụmụ nwoke agakwa m alụlụ onye na-edozi arụ ya ụcha onye gị na ya na-ekwu okwu ebe ọ dịghị ka ọ ka mma na na-ekwu ihe a ndị Igbo asị na uche ncha jekwana ọ bụrụ ndị bekee asị reserve your comment your reserve my sister uru mmadụ idozi onwe ya bara anyị sị ka anyị kwubi ya anyị ama nwa ohere kwuo isiokwu ejebe na-ekwuo ma iru a nwaanyị na-edozi ma arụ ya nwaanyị idozi ma arụ ya ọ bụ uru ọzọ ọ bara ime ọ na-ebute ego nne m kọwara m ịma na ihe a bụ nwa Igbo everywhere we are we talk money ma ndị Igbo ekwube maka ego anyị ebidobe topic ahụ ịma otu a m dị m na-eme modeling o wee nwoke ọwụ hụrụ m n'ụzọ otu modeling m si bido nwoke ọhụrụ m n'ụzọ si nna alakichala m ka arụ gị dị otu ihu gị dị iwe pimpụl ebe ahụ ị hụrụ m isi a na-ebu m ọ sị m na ọ chọrọ ka m na-emere ha modeling masị oke ugbu a m na-eme the modeling a na-akwụ m ụgwọ mgbe ọbụla nwere ihe ime na-ebute ego ọ na-ịma iru nwaanyị idozi m iru ya ụcha na-ebute favor ịga ịchọta ọrụ
ele gị anya n'iru. O nwere ụfọdụ ọrụ nwaanyị na-agbachapụrụ iru ha adịghị ewekwa ha n'ọrụ. Asịghị gị anyị chọkwa akụ na ụghọta ofu ihe o. Anyị adịghị ekwukwa iru gị otu chi gị si kee gị maka dịka anyị si kwuo nwaanyị ọbụla mara mma n'ụdị nke ya. Anyị na-ekwu iru gị otu gị nwa ga-eji nwuzi netezie ihe Chineke kere eke ka eji maa ya ama ọrụ ndị Owere. Mana ndị ọma na-ege anyị ntị unu ga-enwe obere ndidi maka anyị ga-aga ezumike. Anyị batazie ya bụ ezumike anyị ebidozie gwụọzie gị ụmụ ihe ndị ahụ ị ga na-eji edozi iru gị kpọmkwem. Unu ejelebe ọbụla ndị